Batomaiti onye Igbo egwu amala sekise amala ka ije ma bụ ọbịa Ezinne Chief Mrs. Ajaros, Happy Christmas and Happy New Year in advance. Ezinne Ọchịlọzọ nwanyị dị mma Chief Mrs. Ajaros na Anụkpọ nwa Jizọs kụ n'aka ọ na-eme obodo ọsọ bụ ụsọ. Ezinne nna Ọchịlọzọ Chief Mrs. Ajaros nwa Jizọs ije bụ ụka Sọnde biko tinye mụ n'ebele. Ịga bụ ụka Sọnde biko tinye mụ n'ebele. Gị na Chukwu dị na mma biko tinye mụ n'ebele. Chief Ajaros Happy Christmas yo. Momisha dudududu momisha momisha dudududu momisha. Mrs. Ajaros nna Ọchịlọzọ Anụkpọ nwere nne dị mma, nne pụrụ iche, ndị ụkpọ ndị ọcha. Anụkpọ amaka, ndị ụkpọ ndị ọma. Chief Ajaros nwa Jizọs Batomaiti onye Igbo abịagonu. Chukwu ebuka century ịgba mụ na-etilu. Chief Mrs. Ajaros Mommy mama Chief Ajaros onye nzọpụtụ ma ogbenye mama. Mrs. Ajaros Happy Christmas and Happy New Year. Chief Ajaros ogologo ndụ ka ị ga-ebi. Amen amen. Chief Ajaros Happy Christmas and prosperous New Year. Ezinne mama kenesialụ mụ ezigbo nwa gị onye abụ nwanyị dị mma o. Ada dị mma enyi nne ọmalịcha lọlọ Sola dị kokwe. Ezigbo nwa Oliver dị kokwe. Ezinne Chief Mrs. Ajaros kenesialụ mụ ezigbote nwanne gị nwanyị Mrs. Ngozi Nwankwọ Ejis International ọmọgọ wanụ na alọnide mmiri ọbata osuọra nwanyị dị mma. Ọmọgọ wanụ na alọ London Ejis International Mrs. Ngozi Nwankwọ ọmọgọ wanụ na alọ aṅụlụ ndụ Ejis International Philanthropist. Ọmọgọ ga-adị ka eji ọmọgọ ga-adịlele ọkwa ka osisọ Chukwu ọkwa ka osisọ Chukwu. Ejis International kenesialụ m ezigbote dị gị Deputy Nwankwọ nnekwute mmadụ na alọ London. Odogwu nne m sịlụ ọchụọbịa ma ọsọ ụkwụ elu a na alọ London. Deputy Nwankwọ Authority Power Enter Deputy ọga ndị ọga. Onye isi bụ onye isi o nwere onye na-esi ya ngọ. Ice water wee na-ekenesi Prince Nwankwọ ezigbote nwa Mrs. Ngozi Nwankwọ Ejis International ọmọgọ wanụ na alọ London. Ịgba mụ ka na kolonu ezigbo nne Chief Mrs. Ajaros mama echetalụ mụ ọlụọma Chukwu lụlụ 19th November 1996. Mama nọ n'aeroplane crash ka Chukwu si akpa aka ya. Chukwu kolu nwa n'aka. Chukwu onye Ajaros nwa m atụ na-egwu chacha ọnwụ ike na ọ bụrụ ya portion. Chief Ajaros nwa Jizọs kụ n'aka. Nna Ọchịlọzọ Chief Ajaros nwa Jizọs kụ n'aka. Ekene kenesialụ mụ Mrs. Sharon Okoya Abada ezigbote nwanne Chief Mrs. Ajaros Ugosi mba wanofogidi. Mrs. Sharon Okoya Abada Ugosi na mba odozi akụ nwanyị Amaogidi. Mr. Fidel Okoya Abada isi kalaka na-ebu ogidi bụ ogidi nwanne sọsọ mụ Amaogidi. Ị na-eme obodo ọsọ bụ ụsọ. Ugosi na mba kenesialụ mụ ezigbo ada gị Princess Michelle Onyinyechi Okoya Abada Adaogidi nwanne sọsọ ezigbo nwa Amaogidi. Chief
Sister Rose, happy Keresimasi. Ndị sila ya egwu a bụ ezigbote ọgọ gị nwoke Amaogidi nakwa nwunye ọmụ ya Ugosi na mba one Obogidi. Egwu amala Sekiche Ome Selibe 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 Egwu amala egwu ọma Egwu amala egwu ọma